Okay. On inweta this video, metro maka na share button ka share alum this video. Sometimes on na-eme necha nwa wu ndị Igbo anya. Ana m asị ọkwọ n'Igbo na-eme onwe ha. Nene ife onwu na ndị Igbo na-ata afụfụ today na ana Igbo. We ife iji aka anyị ti onwe anyị na. History has, in fact, we have refused and constantly refused to learn from history. When I torment yai. Sometimes anamasi or the believe kai dalo. Ko ife kai ya maho. Ka amamife kai na claim na aye ka we malo. E what go? Now, ife juwe man ndi Igbo wa so mafia. Igbo business people. Foundation meru ndi Igbo juwe wulo ibe. Because na aye wunde na azu afia. We are too innovative when it comes to business. The other tribes in Nigeria woniela ayaka malo na nda awona champion nefa. Now, business is all about innovation, and that is opportunity. Unya the secret in a business. Innovation in the sense that nan discover something. In some of this ụfọdụ ndị ọgaranya follow. Ụfọdụ n'ime ọgaranya ha na ha discover something ndị ọzọ amaghị maka. He really do na before odu open na market. Odu open na market. A flow ozugbo onye ọ na-ebubatawakwa. Onye akpata na phone pụta ọfụ ma ọ some product or ife pụta ọfụ. Cheta na mgbe solar pụtara ọfụ. Ọma niile na mount ni solar. But today, almost everybody can afford to mount solar. It has been how business is being run. All this while. Now, money. Below the way na iPhone 17 Pro Max. Potalo. On half ye benine. Nyama we do smart enough. Ije modify phone now with the XR. In the body of 17 Pro Max. We show cool opportunity here. We make ego. Which is business. He has not committed any crime. After all, cost of production now. I'm maybe VDM na maybe na China. Now the cost of production of this nego na far iPhone 17 Pro Max 2 point something million. Can even mother GLA 4 point something million ever. Ime ego ne cost ya no ndị China n'aka. What of honor ndị China n'aka 1,800,000 or 600,000. You don't care about how much profit in the China they make in there, but you do care about people who were fast enough to go and buy it, and they want to sell it also here to take advantage of the market of that. You gotta go. That is how business is being run here. Now, 2 point something million is not a big, is such a big money for somebody to buy phone. Somebody who can afford it can afford it. So you can't say you are doing it for the poor people. It's not possible. Beloved, we discover business. We will hear the same way business is being run. Go hear we penetrate to go to market, we go to before otherwise. You modify phone and block attack will be done. Eso nwele nke 13 Pro Max na Zambia. E wata go before ndị mmadụ wee manụkwa anya ya ọfụma aisenikwa aka ndị onye ọnwụ na lebezie people iwekwazie ka ha si eri. But mgbe ahụ pụtara ọfụ anyị eso nwele ye. Ndị Igbo na-enwela aṅụrị na VDM pụtara na Facebook wee bupụta phone Beloved ji wee ma advert. For God's sake, what stops him from running his own advert minus trying to floor Beloved? What stops him? He can run his own advert. He can say a lot of things only the ime equal. What price nanke? The idea of trying to link our people direct from China. Mande Yoruba, Manda Hausa, Unyo na chosi goli ife, nya je China, je goluye, no du ship e bar.
weakening that very foundation ndị Igbo ji wede ebube, which is ịzụ afịa. Ngwa onye Igbo na-azụ afịa, ị na-akụ aka Dangote agwara ego one cost of producing one bag of cement na anọ ya n'aka. Ọgwarago bụ ndị niile Elized Motors ọgwara ego one Toyota na-ebi ihe brand new Land Cruiser na obubata na Nigeria. Ọgwarago. Now, what is all this? What are we really celebrating? In Azuafia, it will get to your turn and you will cry. So, what is about to happen will be worse than Mbano Nigerian Civil War. Ndibo is about to lose their place in Nigeria, and that is the identity. But the idea of Nomi Ifedunjo, but nobody can condemn Ifedunjo Melu or Nigeria. It can never happen in Nigeria. Now, let me tell you, Ndibo are so innovative that now, for business, you can never fall Ndibo. But we have always advanced and we have always found a way to maintain our balance. The fact is that a yakuni billiard na phone no na phone no go in larger quantity. Let me tell you, yes, no go in larger quantity. A yakuni njafia ne because no go in larger quantity. You find out that no go 30,000 pieces or 20,000 pieces or 1,000 pieces. Ngumwa biari go one piece etua. Ngumwa biari go one piece etua. You can never buy it cheaper than him. So Ochokwa, he can still maintain that market. That is how it is. But now, as somebody discovers something of if you maro kalelego, inele taos kinele, iyejekwa go solar, nankonye nele solar. You can only regulate your prices na ties. You cannot take it to solar. Eke or division of labor. Office you make even to say me. You gotta go at the end of the day, these things are for people who can afford it. Food buy and luxury. On they afford it. So I want to know, you can manage your business. You can do whatever thing you want to do. Now you prefer China direct in China when you cogunity laugh carrying the buy. You want the Chinese to monopolize the market in Africa here, and not we Africans. So all no my hair, me ife my building materials and everything. Oje na China, ma oje no obodo na halo ye, jegolu ye. What do you think ndeno no do ade ya de me? Even though na trade fair ya de me. Even then on Alaba ya deme. Even then on Mandela si ya deme. Ndi Igbo na-akụ aka. Ụfọdụ ndị Igbo ndị ala tinye n'uche ajụ getting excited over nothing. Always being driven by emotion and not sense. Sense will allow you to think, analyze things before you begin to get excited. But emotion will make you to jump. Wait. Ishe phone Kabila do the phone. Whoop that phone nail and go and will if he nail you gotta go and if I nail will go na nail na China. You gotta go will go na nail na China. Business is secret. If I him on a business, in fact, if I other tribes I'm on a business, we will do the and if I na line now mona azu emaho wunya meru onya bata designers putana kwa etu a ndị izibuzo bubata designers ya ele riulu dira ndị ọzọ marụkwa ọwụrụkwa normal uru onye ọna ya deri ndị abanyekwa into another thing. You gotta go etu a ka o si wee do from time immemorial. You gotta go etu a ka o si wee do from time immemorial. So now continue to celebrate VDM. He deserves to be celebrated. But in terms of this particular one on a me, no. Only if VDM J China to weaken Igbo business in China. Only if VDM J China to weaken Igbo business in China. Abanya na in this 21st century. Igbo do indestructible. Even though no for do na ye we believe. Abu gongo if on and Igbo na ariata. Wundi Igbo. Buterie.
oge ọbụla ya na-ebe akwa a na-ebe akwa na-ebe akwa na-ebe akwa onye ọbụla na-ebe akwa mana anyị na-eme onwe anyị ọkwari anyị na-eme onwe anyị ọkwari anyị na-eme onwe anyị biznes bụ ife ndị Igbo ji wee dị ebube ụnụ nọ na-akụ aka mmadụ na-achị destroy biznes ndị Igbo ji wee dị ebube ọ ya adụkwa egwu ọ ya adụkwa ọkpọkpọ it is billboard today biznes nwoke mmadụ discover ọ pụta na one broadcast show ka ọ na-anye n'ihi ọ nọ na-akụrụ ya aka ọ ya adụkwa mma. Share this video.